So, ndaba ekele mu no. Igbo ya dri ayi mma o. Ogadiri ya dri ayi. Ndị Nnukwu ya na be ihe ọma mere unu. Ọkwụ unu si nwa ọjị a. Ya. Bika na ma ọjị a na-afa ndị Nnukwu bụ ndị Igbo be anyị. Mana asọmpi bịa wa. Ọ na-aba akwụda n'uju. Achọwa nnụnụ nwere ọnụ ogologo. Ndị be anyị si n'ike dị mma ịgbado ọnụ were egbu opi. Mana onye ga-abado ọnụ ebe a gbuo opi a. Nọ ya bụ isiokwu. Ndị be anyị tụkwara ilu si na ikpu nwere isi ụfọdụ eje na-achọgharị ebe isi ya dị maka na onye fụcha ọnụ nnụnụ na-abịa ebe o si eri nri ịma na ya kụziri ya akụziri. Anyị nọrọ ebe a gọọ ekpere kpechaa nke ndị ụka oruo ka anyị chọrọ ime nke Igbo ji wee biri nke eji wee lu nne anyị. O nwere onye ejere lu nne ya ọjị ga-abịa ebe ahụ n'ala Igbo be anyị. Ọ bụ eziokwu ka ọ bụ atọ ụgha? O nwere onye ejere lu nne ya ọjị Igbo ya abịa ụdị ka efukwara na-eje. Ọjị bụ ya bụ Baịbụl ndị Igbo na-agụ. Ọjị na be ejidi ya n'aka obodo okwu. Ọjị Igbo be ya sị na ebe ọbụla ọjị soro okwu na mkpịsị aka ịma na mbụ aka adịrị ebe ọjị soro okwu. Ya batara oji ebe eweta ọjị eburusi okwu dị iche iche. Chairman ekelekwa ngụ ọkwa Nnewi nwanne Pọ Amaghị ama ya na-adị esoro na Pọ Amaghị ya gbara oburu ga-akụtu oburu ga-akpụgharị ya o mechaa ikwu nke ndị be anyị asụrụ ihe ọmụ mekwara na anyị ihe ọma mekwara na anyị ihe ọma mekwara na anyị. Nwanne anyị nwoke na-emepe ebe a ihe mepere ebe a bụ ka ị na-azụ ka ị na-ere ị ga-azụ ị ga-erekwa n'aha Chukwu oke abịa ebe ị mepere taa mụ ịbata China ejere m ebe dị iche iche mana ebe a bụ ebe mbụ m bịakwa tụọ ọnụ sị ka yoo Chukwu na ebe ị kpakputere n'ime ya ihe dị iche ga-adị. Ị na-eme ofuma mbụ mana ị ga-eme ofuma karịa maka na nke a m zọrọ ụkwụ ebe a ọzọ m ga-abịa abata n'ime ebe a ga-ama na m nwoke nọ n'ime ebe a ga-ama na akụnụba dị n'ime ya maka na ihe nji wee bịa nke abụ ka m nwere bịa ọzọ maka na iruo na bisi ọbụla esuru mmadụ agwa gị na ị bịa na n'udo mgbe ịjakwa abịa ọzọ na ga-ekwe ka ị bịa maka ihi aga m ana n'udo ka m wee bịa ọzọ fụshọpụ a gara ebute ahịa n'ime ya na-ere ahịa n'ime ya sampụlụ ọbụla pụtara ahịa tupu ga-emere gị buru ụzọ mara anya ru ya bifọ ndị ọzọ amalị ya. Ana m arịọ Chineke sio ahịa ọbụla esiri ebe a bupụ na Naịjirịa ma ọ na Afrịka ebe ọbụla ahịa ha na-aga ọ bụrụ na o nwere ndị iro nọ n'ụzọ ka Chineke ya kpuchiere anyị ndị iro anya mgbe ahịa gị naruo ha na-emepe anya ha mepee ya. Biko ihe narị Chukwu bụ na chọpụ a ihe a ga-eji wee na-akwụ ụgwọ ya ma nkọgụ ihe ị ga-eji azụ ezinụlọ ga ma nkọgụ akpa batara chọpụ anyị gara eri uru ya n'Enugu steeti anyị gara eri ya n'Enugu steeti na-eri ya n'Abịa steeti na-eri ya na Anambra na-eri ya n'Imo na-eri ya n'ihe niile Igbo ji wee biri mana Ebonyi maka na ihe anyị jiri ọrụ oyibo ji elu ka ndị nọ n'ụlọ wee dị hapi. Ọrụ oyibo dị mma ndị nọ n'ụlọ ga-ama ọrụ oyibo gị ga-ama mma ndị ụlọ ga-amakwa maka ya. Nke a m bịara abịa obi aṅụrị gbara unu mụnwazi na omume obi aṅụrị gbakwa m maka na gwara m ụnụ na nna abịa ka mụrụ ebe mụ na ụnụ afọkọrịta ka ụnụ nọkọtara afọ na mụ ụnụ n'epọt unu iri mgbe ahụ ụnụ na-ebu nke eze ụzụ amana na ọ ga-adị otu amara na unyi ele m ụdị anya aka m abụrụ na my family bịaba mana ka ọ dịma mgbe m ji abịa ọzọ maka na abịara wee fụ na enwere ịdị edi efam efam n'ebe wee na-asị Chineke ya bikodo ya gozie mmadụ ọbụla n'ebe a enwere anya unu ji wee na iwe na-azụ ahịa Chineke ya mee ya ka ọ bawanye o were ya akwa ka ihe enwe tụkwasara gị onye mepere chọpụ mepere ka ọ na-azụ ahịa n'ime ya Chineke mee ka ahịa na-aga n'ime ya Chineke mee ka ahịa na-aga n'ime ya Chineke mee ka ha na-aga n'ime ya ọkwa mmadụ bụ ndị nwere ego maka na mmụọ na-enwe ego ihe mmụọ na-emebi izipụta ego nye ndị aka dị mma ana m asị aka ọma jide akụ ọ na-aba aka ọma jide akụ ọ gazuo mba niile mana onye mbachi na-abụ jide akụ ọtọ na nga ọ na-akọ ọnụ ịma na onye oke sensị na-eti ego ya na Union Bank ya na oti ya na Union Bank ebe a dịshọ na ọjọọ emebi emebi ya ewepụta ya ewepụta mba mgbe onye ejezi iwere ego ya onye ọjọọ iwere ego maka ihe niile na-arụ na Union Bank bụcha agadi nwoke na agadi nwaanyị ọgbọgọ bịara na ya arụ ebe ahụ iruzie ebe ahụ uru ga-egba debe n'okpuru o nwere ike mgbe iji eti ego ahụ ịgbaba afọ ọnụ mechezi ọ bụrụ ịgba na afọ ọnụ ihe ebegide ikpe ka iwere ego o were glaasị n'okpuru ihe ga na-anụ ebe ahụ ọrụ ebe ọ na-ajụ ha oda iwu
Chineke biko do na-asị na ego ya gaji ebe oge nwe nchekwa akụrụbi ya gaji ebe oge nwe nchekwa ihe anụ ọbụ mmalite ọgaranya ọ ga-aba mmadụ na-abụ ọbụ ọgaranya ikwu gị ekwusa ndị ọzọ ebe ọgaranya ya ga-abịa ekwusakwa anyị ekwusakwa mmadụ ọbụla ekwusakwa ihe dị mma na adị mma Chineke abịara rịọ gị ka ekwe ya n'ọkụ ka ọ na-achaji maka na ekwe ya n'ọkụ ọ na-achaji ọ dịka moto a na-afụcha na China ebe a mgbe nakọta mechin na-agbafe gị fịa mgbe dị sọpraịz anọ mgbe ọ na-asụ asụ nakọta moto ekwofe ịnọ mgbe ọ na-asụ Chineke asị nke akụnụba si otu a gburu kwepụta nwanne anyị ya ọ na-ararụ ụra akụnụba zutekwu ya ọ mụrụ anya akụnụba zutekwu ya ọ na-aga n'ụzọ akụnụba zute ya akụnụba ha abịa zute ya o zutekwa mmadụ niile nọ n'ebe a ihe niile na-ebe obi dị mma na nwanne anyị nwoke na-emepe ebe asị m ihe ọma mere anyị mmadụ ọbụla na-ebe a n'ụwa obi dị mma na ihe a nwanne anyị nwoke na-eme asị m ihe dị mma mekwara onye ahụ akụnụba abịa zute nwanne anyị ya metụkwa ndị ọzọ na ofu onye a na-aba ọgaranya maka na ebe a chọọkụ a ma ebe ofu ma ngwa ahịa dị na chọọkụ agwa ya ebute nke dị na chọọkụ a ree ya ọkwụ ya nke dị na chọọkụ agwa ya eje bute n'ebe a ree ọkwụ eziokwu onye na-enwere oje na nke nwanne ya fịa ya rere ya ahịa onwe maka na uru a na-anya arụ buru bupụ ọrụ m na-anya arụ mana buru nwa m buru na baba ebulara nne gị ọ na-anya arụ ahịa ebo gị ebo ya mma ebulie mana ebe ahụ anya buru ihe abụkpụ ọrụ nwa m bụ na njeje nkwu ogbo sị gị na mmanya asị ebu nwana ihe n'isi a sị m ka uru anyị ka ọ garakwa enyi anyị aruo iru anyị gara enyi anyị aruo mana ihe kacha mkpa mana mmadụ agaghị eri na ya uru afọ anyị tara na anyị ga-eji aka eri uru afọ anyị ụmụ anyị mụrụ amụ ga-echekwa akụ niile anyị na-ata afụfụ ya maka na nke mbụ obi kpata akụ nke mbụ obi ihe ochukwu ka ndị anyị na-akpara akụ a mmadụ uru ọba Chineke mebe ụmụaka anyị ga-amụmara na afụ ka anyị tara kpata ego a ka ha gara iri agha agha maka na eri agha agha ọ na-ebute nwoke ọ na-eri arịrị ọ na-ada ọ bụrụ ihe a ma were mere nwaanyị pati na China ọnụ ihe a ka ya ritere maka na oriri ya bụrụ ọnụ nkabi otu aka a na-abụ otu Chineke biko na ụmụnne anyị agọzie fa bifo ha hapụ Igbo be anyị bịa mana obodo anụ nwa na-atọkwa ekwe ihe ha ji bịa na ekwe ya bụ ka ha sụọkwa ekwe ya were sụta ego eji naba anyị maka na onye Igbo jere mba ihe izu ọ na-amụ amụtakọba abụ ego ole ire ego ọ bụrụ ya bụ ihe a na-amụ ifo ya were mụbazi ihe ndị ọzọ so n'elu ya Chineke we narị nwere ụbọchị nke taata nwere anyị ekwu n'onwe anyị n'ugwu anyị egwu nwe nwaanyị n'ọfọ ihe a na-agọ n'ọfọ bụ ndụ nwoke ndụ nwaanyị ọganiru na-arụ ike ihe kacha mkpa ihe ndị a niile were ịfụnanya ti n'ime ụmụaka niile a na ndị okenye n'ebe a si ịfụnanya maka na ịfụnanya na-ebute ọganiru onye rekwana ibi ya anya ọkụ onye agbakwana ibi ya mgba ọnwa ya na ibi ya ya dị na mma ya na ya dozikwa maka ọ na-aba iri n'igwe na ọ na-akakwa mma azịza dịkwa na ugwu ara ekwekwa mgbaji ofu mkpụrụ azịza ka ejikwa agba ntị mmadụ ọbụla n'ebe a ya na onye ọbụla dịkwa na mma maka na ya dị na mma na-ebute bụ ime mmebu igi ego mezu onye mmezuru omume enye gị ọkwa ịdị na mma na-ebute ya agwa ọhụrụ abụ ya bụrụkwa na mmekọta sị nwekwara nke mere ibi ya ahụ onye na-egbu ibi ya na-egbu onye akọjọkwa n'ibi ya onye jikwa n'ibi ihe ọjọọ ihe ọbụla mmadụ ọbụla na-ebe chere mmadụ ibi ya ba aba echiche ọjọọ ya lechi ya kparị ya azụ mmadụ ọbụla na-ebe achekwara mmadụ ihe ọbụla ọ chere ya bụ ihe ọma ihe ọma alechigatakwara ya azụ ka ụzọ were gaa anyị maka na ihe na-ebute ikpe na kọtụ bụ onye atụ ụga ka eji eje kọtụ ikwu eziokwu mkpu eziokwu ama nje kọtụ mana mkpụrụ eziokwu ịtụba atụ ejebe na ndekara mana ka enyochara anyị Chineke biko ka ha ghara inwe bịa besa ka ha ghara inwe bịa kwue imirikite n'ebe a bụ ndị obi eziokwu ụrụ maka o si adị obi eziokwu bụ ebe oriri na-adị obi eziokwu bụ ebe a na-eri aṅụ ebe a na-enwe ọṅụ ofu iko ka eji aṅụ ofu iko ka eji eri ọnya ka eji ama nwanne biko nwekwa onye aka lara azụ a na-akatakwa otu agbakọba awa ọjị ewepụtasị ego ntu okpoko ya dị ewepụta onye mụrụ ewerekwa kwado onye a ka ọ gakwa n'ihu si ekwekwara ihe nna agọrọ ọfọ bụ mmadụ ekwekwara ka nwanne ya ka akala ya azụ ala ele ya n'anya onye amụkwara nwanne ya amụ ome onye na-emetara ọsọ idozieri ihu idozieri ụzọ akwụ ya n'ọkụ chajibe mana onye anyị kwere n'ọkụ o were chajibezi pil onye ya ga-abịazi ka ya kwụbụzi anyị nwa kwere ya n'ọkụ anyị si chaji abụọ nọrọ aha Chukwu oke abịa ma Igbo wegara ebe ebele ga na-abịa na-awere Musa ka ebere na chọrọ na ọ igwe ugagami bere ọjọ́ mo gbàrẹ̀ lọ ayé náà lọ́gbọ̀n náà nù iṣẹ́ ọjọ́
Biko nwanne anyị nwoke si Nigeria bịa gọrọ anyị ọfa akụ na ụba ihe akụ aka iwe enwe nyanwa na-aza Nnatu Natubugo one na neni. Uncle, because when you go back, born at you. No, when they are massive, when they are come and we hear you. And in the line, I'm not to you for now, for the Nimaka. Oh, more for the Juba, the Reguia. And then you have a higher Janozana. Yeah, I remember to room law for the guys at the Batang. I don't know who no man, we are no Lulu. And you number go on the I know. Yeah? So no far come back. Can they tell you on the carrier? Yeah? What is your nature? All they are no white Chinese. Make a melodama. Lulu on the back here, they were with it. Yeah? But you know, only saying in the about we're going to now seek it. I tell you, the government are COVID. I'm a COVID, not a guy I'm one. Well, I think I got a share. As in, you know, my not by you. We're going to be an by you. Are we seeking? And I only say, but think of government like I said, I just can't see where am I. Not to go. Not to go. You can't not do my catching. Not to my captain, number one. The West Boom Mado. Sent it. Because we may not borrow. Yeah, and just boom Mado men are borrowed. They are gone Mado on our one. Hagana. I'm my cover my life. Bono